Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife onye isi ndị uwe ojii na Anambra steeti SP Tochukwu Ikenga ka unu nụkwa n'ife o kwuru gbasara ndị vidiyo anụnwa na-agagharị n'ihu akwụkwọ dịka ndị ọrụ nchekwa bụ Udogachi si wee jee jide otu nwaanyị a na-akpọ Jennifer bịakwa n'ife a na nna ya n'ọba nke dị na Anambra steeti wee tie nya bụ nwata nwaanyị ife wee gbaa ya ọtọ ebe ụfọdụ hunatalụ n'imefa wee na-enyo ọtụ nya bụ nwata nwaanyị ka unu wee fụ na ndị anụnwa na isi adịchaghịfa mma. Ọ bụrụ na-eme ka ndị mmadụ mata na gọvanọ na-achị Anambra steeti gọvanọ Chukwumachi soro udo na onyegokwa n'ikikere ka eje kpokọta ndị niile aka fadụ n'ife tiri Jennifer ife ma dọkasịa ya akwa ya ma ndị nenenene ma ndị pịrị aka ma ndị dọkara akwa oneafa ha wee je nyabụ ije na-akpụkọtagokwa anụfa ncha niile ma ghanyekwa anụfa n'ime ụlọ mkpọrọ. Wee bụ na Tochukwu Ikenga na-akọwa na vidiyo anụnwa ndị Udogachi je dọkasịa nwata nwaanyị akwa n'ọnwa Julaị ka fa ji anyabụ ife na ọ bụ ọdịrị n'ọnwa Ọgọst anụnwa kama na ọdụ ka ndebe digere ebujere ikpe a n'aka ndị uwe ojii fado na-eme kọntude kọntumoro. Ndị mmadụ nọ wee na-asị na papa Digel na-eche ka enyekwana nwa ya justice since na fam na-egbu ya oge ya bụ papa Digel wee were ife anụnwa wee nye ndị a na-akpọ Heavenly Foundation nọ ndị ahụ tinyeziri n'ihu akwụkwọ ya bụ ife wee sara ọkụ ụna afọ na onye ọbụla apụtago na-ekwulu ọnụ ya na ọ bụrụ na papa Digel emeghị ya a na-eme ya tọntọm kọntude kọntumoro. According to Tochukwu Ikenga ọ na-akọwa na nke nwaanyị metere avụ unu ihe ga ife okwuru ebe a na onye nwa ka a na-eje ka ọ bịa gwafe ife nwanụ ka fa wee mekwa n'ife fa kwesịrị ime na Digel gwara ya na ọ na-abata ọ bụ m bụ Digel sef eje mkpụrụ m ndị gọọmenti feme m transfer ebe ọzọ. O wee na-akọwa na mgbe ndị Udogachi batara na fa jekwuru ndị polisi nwa ka enye ndị Udogachi ọzụzụ ka fa wee na-arụ ọrụ fa ọfụma ọdụka ọ na-enye ha ozife ọzụzụ wee buru egbe ife mgbe fa gbajiere unu nwa ọkpa ka unu ya ama na kacha mgbu jidie ka hapụ unu. Anambra State Police Command is aware of a trending video of where a corps member was assaulted in Oba community of Idemili South local government. We wish to condemn this act and say it's totally unacceptable and very, very unprofessional of the vigilante operatives. However, the command wants to state some facts clear that this video is not a recent development of the command. It happened sometime last month, and I am aware that there has been investigative proceedings that have been going on in that regard. The command also wished to state that the unavailability of the victim have further stalled the investigative proceedings, because I personally have contact with her, but she said that as soon as she comes into the state, that she will come to the command. While we are waiting for her to come forward to assist us in some of the facts that are clear, I wish to also let the members of the public know that the suspects involved in this particular unprofessional and condemnable act has been identified. And we are also working with the vigilante, leadership of the vigilante group to make sure that we get justice for this victim. Having said that, I wish to also acknowledge the fact that these vigilante operatives have assisted us in making sure that the stability of the security in the state has been very, very formidable. Let me state another fundamental fact that is very key to this. The Commissioner of Police in the person of CP Ikoyi, when he took over as the Commissioner of Police, noted the fact that these vigilante members needed to be trained, and he wrote to the Inspector General of Police, and the Inspector General of Police graciously approved this training and reorientation for these vigilante members, and they were trained. And we are also working with the stakeholders, the leadership of these vigilante members, to make sure that we get justice for this corps member. And we wish to also state that assault of any kind is a criminal offense, and the command will not condone it, and we condemn it and make sure that this incident does not happen again. As the operations of the vigilante members are now embellished, we're working with the security operatives in the state to make sure that such incident doesn't happen again.